Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, nkwọ ọma nụ anyị apụta n'ụla. Asị m ka chi tata bụ nkwọ kpọtara anyị ndụ, kpọtara anyị udo, kpọtara anyị ọganiru, kpọtara anyị yeri ma kwọpụ nke yeri anyị. Anyị si onye chụọ anyị ya daa, ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye si na akwa ya ya acha, anyị si na mpama ya ba na nke ya. Onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụrụ. Anyị ga-ejere obodo n'ala obodo, ọmaka ka nsị ka o merụ mmadụ niile. A sị m na onye efu anyị lụta nwa ya nwụrụ anwụ, anyị si ka ọzọ nwụọ. Si n'ụgbọ anyị ji wee pụta ata bụ nkwọ malụ mma, mana nke anyị eji wee nata ya aka ya mma. Ndụ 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 mmiri, ndụ azụ, ndụ nwoke, ndụ nwaanyị, ndụ okenye, ndụ nwata, ọfụ anyị gọrụ. Tata bụ nkwọ, gọọ na eke, gọọ na orie, gọọ na afọ, gọọ na afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, nwada agbara ọma ụzọ mmiri. Chetakwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa mmiri emi, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata ihe dị n'ụzọ ha, mara ụzọ ha ga-esi udo dị na ndụ ha. Anyị na-enyere ụmụ Igbo aka ị na-achịta azụ n'ọdịnala Igbo, wee ma na ọdịnala Igbo bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Isiokwu nji maka ya wee bịa tata bụ, achọrọ m ka anyị na-ebetụ anya n'okwu a na-akpọ ọfọ na ogu. Ndị Igbo si na nwoke ji ọfọ ma nwaanyị ji ọfọ, mana ọfọ mazikwa onye ji ya. Gị na mmadụ mee isi ya ejikwalụ nga ọfọ, ejikwalụ nga ọfọ. Ọfọ na ogu anyị na-ekwu okwu ya tata bụ nkwọ, abụrụ ọfọ ndị nna nna anyị ha lụrụ wee dosa. Ọ bụrụ ọfọ gị nwa lụrụ wee dosa. Ọfọ na ogu anyị na-ekwu okwu ya bụ ọfọ dị gị n'ime dịka mmadụ, ọfọ dị n'ime gị dịka mmadụ, dịka onye Igbo. Ọfọ dị n'ime gị dịka onye Igbo bụ gịnị? Ịkwụba aka ọtọ, isoro ụzọ eziokwu, iso arụrụ a na nsọ. Ọnya bụ ọfọ na ogu onye Igbo ọbụla kwesị ijide. Many of us eji ụzọ ọfọ na ogu. Ọtụtụ n'ime anyị eji ụzọ ọfọ na ogu. Sọsọ mgbe ha na-ejide ọfọ na ogu bụ mgbe mmadụ mejọrọ ha. Kedụkwanụ maka ndị mejọrọ? Ị ka ji ọfọ? Ọ dị ka mmadụ na-ịpụtasị na ọ chọrọ iji ekpesara alụsị. Maybe na mmadụ onwe nke mego na my place. A man from my place jide nwoke ọzọ na nwunye ya, ana nwoke ahụ bụ onye mba ọzọ, mana ofu steeti a, wee jide nwoke ahụ na nwunye ya. Mgbe gburugburu wee tichacha nwoke ahụ ihe, napụ ya ma basiko ya, ma mma o ji aka ọrụ, ma o ji asụchasị ya, ma ọgụ ya, nachapụ ihe niile o ji, gbaa ya ọtọ. The man wee na-abịa ha wee jee kọsara arụsị a na-akpọ du na-apata. Ndị okirikiri saịdị a na-enene m nwere ka ọ bụ na ha amaghị obodo bụ ihe nwa arụsị a na-ekwu okwu ya. Du na-apata bụ nnekwute mmụọ na-apụ apụ, ọ na-akpa ike up till now. Wee jee kọsalụ ya wa arụsị ihe nwoke anwa mere ya. Ka o je kọsachalụ ya bụ nwoke ife alụsị anwa mere ya. The man the alụsị wee pụọ ọgụ n'isi ya bụ nwoke merụ ihe. Ị nwere ike ịgwa m ihe arụsị a ji wee pụọ ọgụ n'isi ya bụ nwoke merụ ihe?
ọ bụrụ maka basik ahụ na-alụ nwoke ahụ maka na o jide ya na nwunye ya. Mana ihe arụsị ahụ ji wee pụọ ọgụ n'isi nwoke ahụ bụ gịnị? Maka na ya bụ nwoke jidelu the other man luti nwunye ya na-edinakwa nwunye mmadụ. O jiri ọfọ, ma onye jeje tụọ ya na arụsị ejiri ọfọ. Ka arụsị ahụ pụrụ wee jee gbuo nwoke ahụ, jide ụmụ nwoke niile ọ mụrụ na ngwurie nwaanyị pụọ ya out. Ọ na-achịpụta onye ahụ bịa complain to him wee gbuo onye nwa. Maka gịnị? Ya wee jiri okwu ọfọ. Mmadụ nwoke ijide ọfọ, nwaanyị ijide ọfọ na-ekwu okwu ya bụrụ ọfọ ndị nna nna anyị ha, ọfọ dị gị n'ime. Ndị ụka kpọrọ ya righteousness. Ijikwa ọfọ mgbe niile na ndụ gị dịka onye Igbo, ka mgbe ị na-ejide ọfọ wụ sọsọ mgbe mmadụ mejọrọ gị. Kedụkwanụ maka ndị ị mejọrọ? Ijikwala ha nwe ọfọ. Mmadụ ijide ọfọ n'ala Igbo adịrọkwa izi, ọ bụrụkwa anụ 1 naira. Ọkacha ndị na-asị, ndị ọ na-abụ mmadụ mee ihe ma mmadụ jide ha ụgwọ ma mmadụ zie ha ori, ha gbara ọsọ wee jebe na arụsị wee jeje complain ele arụsị. In that very field anwa o melu gị, ijikwa ọfọ ka ị hapụ ime gịnị? Ibute ihe ga-clear gị nwa ma your family. Ijikwa ọfọ na onye a zuru gị ori, mana gị na onye a mere biznes wee kwuo na nwunye eke the money. Emechazie ego ahụ pụta, onye ahụ eburu ego anwa rie. I wee jee ka ị complain na arụsị, ma ọ jee ka ị complain ere ndị ichie, ma ọ jee ka ị complain ere aja ana. Ijikwa ọfọ wee na-complain. Ijikwa ọfọ wee na-ekwu. Ijikwa ọfọ na ogu wee na-ekwu. Kedu ka ị ga-esi wee jide ọfọ na ogu n'okwu a wee ma na ị ga-emeri n'okwu a, mana mmụọ mana mmadụ? Bụ ọ bụrụ na gị nwa bụ mmadụ egwube mmadụ wayo, na gị nwa bụ mmadụ na mmadụ ekwuba okwu ego irie ego onye anwa, ma ọ mee okwu biznes irie ego onye anwa. Ọ dị ka akụkọ nkọlụ na asị na mgbe ụfọdụ nna like nna akụzi ihe, ana m akọ akụkọ ya bụ ichefuo ihe nkụziri, ijiri maka akụkọ nkọlụ wee mee gịnị? Wee rọta isiokwu ihe nkọlụ. Ọ dị ka nwoke nkọlụ na akụ ya, mgbe ọ na-eje iripọtụ arụsị, na o chefuru na ya nwa na onwe ya na arụrụ ana ka o merụ by gịnị? Ịlalụ wuti nwunye mmadụ. O je complain ere arụsị na-anakọrọ ya ngwongwo ya. Onye na-alụ ya ngwongwo ya wee disgrace ya, wee chefukwe na ya ejiri ọfọ, maka na gị na ya nwa na onwe ya na-eji na nwunye mmadụ. Ya bụ ọ dị mkpa ka nwoke jide ọfọ, ka nwaanyị jide ọfọ. Bụ gịnị? Ịgbara alụ na ọsọ, ikwuru n'eziokwu irrespective of the situation. Ikwuru n'eziokwu. Onye bụ nwa, so gị bụrụ my mother, bụrụ my father, bụrụ my own child or whosoever, bụrụ nwanne m, ị na-eme nke dị njọ, anya m akwụrụ ebe anwa na-enere gị anya, ma ọ ka mkpuchie gị, mkpuchi alụ ị na-arụ, mkpuchi arụ ahụ ị na-arụ, eso wee lụọ onye bụ alụ. Irrespective of the situation ahụ, ụgwọ iji ana jide ndị ichie, jide anyanwụ na-agbara, jide Chukwu okike bụ gịnị? Eziokwu. Eziokwu bụ ndụ. Na a na-ejide ọfọ a na-ekwu ya na-eme bụ gịnị? Mmadụ ịgbara arụ ọsọ kwuru n'eziokwu. Ndị ụka na-akpọ ya righteousness. For ndị ụka say that for without righteousness that no man will see the kingdom of God. Without righteousness no man will see the kingdom of God. And tupu mmadụ ejegide ije a nọgide ụwa a na-ekwu ụwa ma ụwa asaa a na-ekwu okwu ya, wee rute n'ọkwa ịnọ n'ọkwa ndị ichie, that person must have come to the level of maintaining righteousness. Ijide ọfọ na ogu, ikwuru n'eziokwu mgbe ọbụla despite the situation o nwetara onwe ya. Aka mbụkwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Chitakwa ka nsi wee kwuo na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa dị very deep
na-alụkwa ọrụ mmụọ dị iche iche. Ọ bụ na o nwere ife na-agbagoju gị anya gbasara ihe nkụzi tata, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ na ịchọ ka enyelụ gị aka lụọ ọrụ gị ọrụ, ma o zi gị ụzọ eziokwu bụ ụzọ ndụ bụ ụzọ ọdịnala, biko echefukwana dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ngwa ka ọ gazienụ.